si ajire nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele n'eze EZE-ANA Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu EZE-ANA ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị front and back ndị oche dị adị front and back fọdụ asịkala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe EZE-ANA si na mma mbe ọdịnala amanwụ ọma mmụchaja oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala ya dị gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ Ugochi tubelu temple gaba n'ihu EZE-ANA Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala Omenala siri ike anatago m na be papa m anatago m tinyere m ọkara aka anatago m na be papa m anatago m omenala siri ike anatago m na be papa m anatago m tinyere m ọkara aka anatago m na be papa m anatago m omenala siri ike anatago m na be papa m anatago m tinyere m ọkara aka anatago m na be papa m anatago m omenala siri ike ihe siri ike n'ụwa akpọwa papa m onye nwe ahụ n'ụwa akpọwa papa m
Alọmbe papa mo, anatago mue, omenala siri ike, anatago mue. Ụmụ Igbo, anyị abịakwana n'oge awa nke eziokwu. Ọ bụ oge anyị ji awa okwu agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na-anọ n'isi ya. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, taata bụ eke. Asị m na eke na ya ama ndị eke ketara anyị ihe ọma ga-emere anyị n'ilo na asị na-egwu ana na ọfọ na ogu enwere mgbochi. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ. Osisi fụrụ anyị na-atụ ufere, asị m ufere amapụziri ọnụ kama ya bụọ ya n'ukwu. Onye si anyị nwee onye anwụọ ka anyị jee akwụ ya. Onye kwu n'ilo wee na-eche anyị, asị m n'okwu ya ejie. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ. Ise. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what you must do when you are searching for a soulmate, a life partner. Onye ma bụ isiokwu anyị n'ụbọchị taa. Ihe m na-agwa gị bụ ihe mbụ a living witness to. Mana before anyị gaa n'iru, ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, please share the link. Share the link. As you are joining, share the link. Invite your friends and well-wishers. The greatest thing you can do for your friend is to share this link. Let the person hear this message from the horse's mouth. Kabofu. Nke abụọ, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Ọ ga-emechi n'Ọgọst 19th. Anyị gbuo ebulu chụọ aja dị iche iche mee saraka. Nke ọnwa Septemba ga-ebidokwa na Septemba 6. So ọ bụrụ na isonye nwunye na nke Ọgọst, chọọ isonye na nke Septemba, chaachị m na WhatsApp. Iwe sonye na ya bụ aja, ihe nidiri ime ewu forward ya 3 prayer request. Then make a donation token to the account. Ọ bụrụ na ịbụ onye esonye na aja mbụ, chaachị na WhatsApp 0805-7837-672 ka m gwa gị etu ị ga-esi wee nwee ike sonye na aja aja mbụ dị elu, aja ịpụta ihe. Nke ọzọ, afa mmiri emi anyị na-agba distance abụrụ barrier, mana a na-akwụ ụgwọ maka afa. Mana canceling anyị na-enye ndị mmadụ bụ free. Ọ bụrụ na ị chọrọ ivisit Ugochi na temple, ọ dị na Oraifite, Anambra State, you have to chat me na 0805-7837-672 ka enye gị appointment date ya abịa. Achọrọ m ka ị nọkọta bịawa maka na ị nwere ike ịbịa, ọ bụrụ na crowd adị too much, mee nwee ike ịfụ m. Mana anyị book appointment, enwe ike wee tinye gị n'ụbọchị ọ ga-adị less because I would like to have more time with you. Daalụ. N'isiokwu anyị ji bịa n'oge awa nke eziokwu bụ echefuna ọlụmdi na nwunye bụ iji ịfụnanya ka ọ bụ. Is not something, is something a mystery. Yes. It can make you or mar you. Ọ nwere ọtụtụ ndị mmadụ ndị ka gị ogologo, ndị ka gị mkpụmkpụ, ndị ka gị smart, mana mistake ha melụ na inweta life partner debere ha isi aja aja. You know, you have spiritual bonding living with someone else. Yes, the opposite sex, he has spiritual bonding. And they enwere one or two ị kwesịrị ime before you embark on such journey that have direct impact on your spiritual life. One, don't forget that sex is spiritual. Sex has vibe. It has radiation. I don't know how to explain it. Let me use what you know. Can we go around here, Maggie? Let's say that the characteristics of every human being
Let's use color to quantify them. Every human being, the characteristics and the vibes, as in the radiation, has color that he represents. And when they, I can use a simple analogy where I explain what I want to explain to you. And when their radiation represent in the spiritual realm red, when they can represent the blue, when they can represent the green, just those 7 colors of rainbow, right? Here is our representative of human vibes and radiation. In case you know from the human, the spiritual, and the physical man. Now, HF na then we have about primary color and secondary color. And what color iga emisi color na color, onyegi color, okweziokwu. Chete ya kuziri na school. Now, mano nwelo color inwere ike imisi ya di ibie. Amenwe harmony. Ọnọrọ n'ọnọdụ like ele possible nata. To according to your spiritual life. And when somebody, the spiritual aura, the spiritual radiation, the person there is, now spiritual radiation in there is cannot match no matter what. It's not just compatibility in as in character wise. Any compatibility of the spiritual vibes. You got that? Ọ bụrụ na ịghọtalụ o nwere onye ị ga-abata n'ime ndụ ụfọdụ nwere ike nwere onye ndị anyị nwa na-agba afa na humanities. O nwere onye nwere ike isi gị ịgbadodara afọ ma ọ bụ gbapụta meditins kpọrọ ụfọdụ nwere ike sị gị na sisi ya na nwunye ya na ya na-adazi ada ma ọ bụ na nke a na-emie ma ọ bụ na nke a na-emie. Ụfọdụ nwere ike iji enu wee ha etinye ya bụ nwaanyị ma ọ bụ ha etinye ya bụ nwoke. Depends. But I can tell you, abroad na that nwoke, more than that one, you know, the evil. But it just means that in one harmony between ESUNU, the vibes, the radiation, and the what follows you. So one other compatibility compatible, both spiritual and the physical, because it takes 2 to tango. You got that? Here the joke I'm descend there so low for you to understand where I'm coming from. I want you to understand it. So I want to use the simplest terminology for you to understand it. Now, having established that sex is spiritual, sex is not the way you normally say it as just as something to relax with. It goes more than that. As a man, do you know that a lot of men have already wasted their who they are? Some have already embarked on a journey of no return. Some have already bastardized their grace. Do you know? Do you know that it's not like what is? Let me give you an example. Like what is happening in Big Brother Niger. A lot of people are there for the call it fun. They call it fun, right? Something that has spiritual meaning. Do you know that there are some people that will cross your path? They have already buy market. Do you know? Do you know that that thing you are saying, there must be harmony? It's not what you can just stand here and on your all. That is the point, because you don't know that the thing is spiritual. Changing radiation. You understand? It's not so simple the way you want it. It could bring your downfall. It could even be of help. Depends. One, let me advise you. Don't just marry for the sake of marrying. Let me just marry because my mates are getting married. No. Don't just marry because this person is so good.
look exactly, the physique is exactly what you are looking for. No, it goes beyond that. Yes, I'm not saying that you should not go for pretty ones. No, not what I'm saying. Now, but what I'm saying is that when you set the standard of whatever you are looking, the physique and the as in the look, then don't forget to put the spiritual aspect into consideration. Yes, you must put them, the beauty and the spiritual content. What I'm talking about is not only liquid content only. You understand? Because you are taking the liquid content and you are taking the whole bottle. So you have to put them side by side. One, before you are searching for a partner, this mistake is mistake each and every one of us used to do maybe when we are in the church. Do you get? Yes. I happen to be a victim of that. Makana akawaluo egewaluo igotara. E nwere ike just so na achọ onye enyemaka or soulmate. Now, it's like for the fact na onye anagini ya na-share the same Roman faith, or get they share the same England faith, or this one. No, it goes beyond that. Yes, sharing the same understanding helps to reduce argument and help to bring understanding. Yes, but it goes beyond that. Goes beyond that in the sense that you cannot consider only the conviction, what is called faith, denomination alone. You need to put the person's spiritual ability in the other scale. Now, meaning that if actually you want to get involved in marriage, one, look for somebody you can trust. But before you go to that extent, before you make a move, this move is move that involve you, fact, is the greatest connector. Is a move that you make that involve your parents, involve your ancestors, involve mother or mother, involve Ndana. So ndị o mere involved the too many. Ịghọtara ya? So onye agbata na mgbe a na-anụ nwaanyị, ndị a na-eme involved too much. Don't forget na onye maara ndị ya maara ndị Igbo ọkwa eziokwu. Ị na-anị ya from Igbo adage. Now, ndị ụmụnna anwa efe a na-ebute mmanya ụmụnna ka gwa gị ihe omino. Onye maara nna ya maara ndị Igbo mmanya ị na-ebi ụmụnna, so ị na-enye ụmụnna ndị ọgọ gị ihe gbasapụ obi. Ịghọtara ya? Ụmụnna anyị na-enye ihe representary, o representary mmụọ niile, o representary ndị Igbo, the gods, ọ ife ha representary. Ifuru ewu anwa a na-ana gị bọsị a na-ama ọgọdọ, a na-agba nkwụ nwaanyị, that ewu ahụ ewu ndị ichie na-eri. Onye akpatara na adị agba nkwụ nwaanyị ugboro na-abụ. Ịghọtara ya? Achọrọ nka nwa ọgwụkwụ na anụ ọfụma. Ihe bata na adị agba nkwụ nwaanyị ugboro na-abụ, ụgwọ na-enu nwaanyị bụ ndị si na ọ dabara ụnụ. Ife a ga-erifọnd gị wụ bride price. Ama erifọnd gị ewu, ama erifọnd gị all those merriments. You know why? That ewu ahụ egbusara n'ala. Ewu ahụ egburu bụ ka ndị ana, ndị ichie nọ n'ala, ka ha bịa soro nwụọ, ka ha bụrụ ndị akaebe na ụbọchị dị etu a na ife yi nwa anụ na di. Esichaa ya, ụfọdụ obodo na-eme esicha ya, nwere ike ji adịa ma ọ bụ ụfọdụ kpọ eke anụ ahụ, ụfọdụ obodo na-eke eke na ndụ, ụfọdụ obodo na-esi utiji rie. Ndị ọgọ m na-esi utiji eke onye ọbụla rie, a na-agba ya nze gbata orie, taizi adị ekepụrụ ya mmadụ n'ụlọ. Mana ọ nwere obodo ụfọdụ like obodo m nwa,
na-eme gịnị abịa eke na akwụkwọ ekecha ya onye ọbụla eweru nke a na-eke na onye ọbụla na-atụ ụtụ ụmụnna mana obodo ọnwere mba na mba na-asụ n'onu n'onu mara etu ndị bonu si mana data ewu ahụ egburu busa na ala lụta n'ala Igbo na ọrụ ọbụla arụchara budoro ya egwu ada arụ ya nụ na onye batara n'ala Igbo na ọ bụrụ na ego igogoro ala ewu ahụ egburu bụ ka e wee si iluo ya ka ndị ana ka ndị iche wee gbaa witness na ha bụ a living witness na so land have already been transferred to another person. So mbọsị a na-agba nkwụ nwaanyị ahụ ewu ahụ a na-egbu na ya bụ ka ndị iche wee bụrụ a witness na ife ya nwa ha dị married. Ịghọtara ya? O nwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọgbụ o si na-eto obodo si eme o nwere obodo ya si weta ọkụkọ ụmụ ọgbụ ụmụ ọgbụ agba ọkụkọ a na-egbu si enwe ka esi emie ndị ụmụ ọgbụ erie ya daizi oke ka ụfọdụ obodo ụfọdụ a na-emeji ọkụ ma ọ bụ ụfọdụ na-eme mana ụfọdụ obodo ụfọdụ na-eme ọkụ ma ọ bụ ihe o reprezentịrị bụ na ụmụ ọgbụ ndị nwụrụ anwụ ndị dị ndụ ga-erichere ha. However, the blood of that ọkụkọ nnekwu ọkụkọ ahụ egburu ndị ụmụ ọgbụ ndị anụrọzi that is ụmụada they are the partaker of that particular sacrifice. Nke ewe gboro ụmụ nwoke ndị ichie wụkwa partaker of that particular incident bearing witness na nwanne anyị nwaanyị anụọna di. Ịghọtara ya? Etu ahụ ka ọ dị mmemme niile ihe niile na-afụ na na-eje emegasị nwere ihe spiritual meaning o mean. Gbawa ị na-ege ntị mgbọsị a na-anụ nwaanyị enwere ọgbụgba ndụ a na-agba mgbe a na-ebi nwaanyị mmanya onye chọọ di ya ọgbụgba ndụ ọtụtụ ndị mmadụ na-agafe but I don't believe that. Ndụ m dị n'aka Chukwu na my ancestors. Ịghọtara ya? O nwere ihe mmadụ nwere ike imewu ọ bụrụ na chi onye chi egburu ndị ya eto ogologo ndị Igbo na-atụkwaji si na-atụ ilu si na chi onye adịghị n'izu n'isi na-achị ya meaning even if people are planning evil for you if your chi does not give as a passage or say okay so be it, it can never happen. N'isi ga-achagha mean you will live and grow gray hair, nobody can kill you. Ọ bụrụ na ndị mmadụ nwere that power mgbe ahụ ya gbanyere mmadụ mmanya ekpuchie ya onye ahụ nwere power ise ndị poison maọbụ ihe na-egbu mmadụ n'ime mmanya ahụ ị mara na onye ahụ nwere power ise ndị ọya n'ime ahụ gị nwa na-agagharị agagharị. Ịghọtara ya? So stop giving the people that kind hope. The truth of the matter na ebute mmanya ahụ na ụmụnna onye na-eke mmanya na ụmụnna ga-ebu ụzọ gbalụ mmanya a test ya na onwe ya etest eme before ọ gbanyezie nke ọzọ a ga-ebujerụ a ga-eji wee eme ya bụ mmemme. Ịghọtara ya? Mana ihe nnachi weta ebe a bụ having established the spiritual meaning of ịnụ nwaanyị gbaa nkwụ nwaanyị. Ihe ọzọ m na-achọ ka ịghọta na ihe ọfụma bụ nke mbụ na mgbe ị na-achọ ka ị take such a move, did you inform the gods of your land? Did you inform your ancestors before you make a move for this serious decision that involving spiritual time? Do you involve them? Did you tell them that what you want to do? Did you tell them that you want to go and bring another person in union? What it means is that when you are marrying your life partner, you are marrying together with her ezumezu. What you are up down now, all you can do now about this wedding, ndị gị ga-abụ ndị m, chi gị ga-abụ chi m, arịọla m laghachi, ihe ahụ na-ewe m iwe. O nwere egwuregwu rutu lee rutu nwa agbọghọ ọbịa rutu lee rutu nwa agbọghọ ọma onye dị egwu wee si adịka obi igwe Chinweze wee kwuo wee kọọ akụkọ. O nwere otu nwoke aha ya bụrụ Rut ntị abụghị ka esi gụnya bụ egwu mana ihe ọ na-achịkọwa bụ na mgbe anwa a na-asị Rut ya naghachi Rut sị arịọla m laghachi, ihe ahụ na-ewe m iwe, chi gị ga-abụ chi m,
ndị gị ga-abụ ndị m adịọrịa m laghachi ihe ahụ na-ewe m iwe iwe kiri ụta that old music either Echendu Nweze or Obi Igwe tiri ya n'ihu. Mana ya na-achịkọwa bụ na from the time you are agreed to marry someone else, you agree to marry both ezumezu ya, onye ahụ na chi gị ga-abụ chi m, ndị gị ga-abụ ndị m. So as ka a na-enwe the spiritual union, ka a na-enwekwa the physical union of ndị ọgọ. So you must tell your ancestors, you must tell the gods of your land what you are about to do. Maka na nwatakịrị gwa okenye ihe ọ na-ebe ọ na-eje ọgwa ihe ọ ya ekwu n'oruo. You must get them involved from scratch. Let them guide you. It happened na ndụ onwe m. Once you tell them what you want and get them involved from day one, believe in me, they will never allow you to go astray. They will always guide you. And they will always give you sign till you get the right person. Don't do it out of your own freedom or using your own intellect. Yes, you have already set your desire. You have already set some goals. The type of person you want, the physical look, and whatever. But did you inform your ancestors, look at what I'm looking for? Yes, they can actually approve exactly what you are looking for. Yes, they can. But let them know that what you are looking for, believe in me, they can make it possible. Even when people think that is not possible, they can make it possible. They can give you connection of someone from nowhere. You got idea? Don't overlook them. Don't look down on them, the capability and what they can do. The most important thing is tell them what you want. And believe in me, they will help you. Here and now, what happened in my life. So I'm a living witness of what I'm telling you now. You must get them involved. That is number one. Then, notwithstanding whatever standard you are looking for. Now, whatever that standard you are looking for, get them involved first. Now, after getting them involved, then tell them that exactly what you are looking for. Whenever anybody come across you and you like the person, don't forget to engage Alpha from day one. Deep Alpha will reveal so many things which he cannot use their physical eyes to see. Sorry. After engaging in that Alpha, then you will be able to know if both of you have spiritual compatibility. Then after that, you walk towards it. Don't go ahead of your ancestors. March before them. Follow them. Follow the instruction. And do the right thing. Don't use over-cultivation of the intellect. Allow them to guide you. Believe in me, you will never go astray. But when you drop them by the side and decide to go about it with your own self, sorry, but with your own understanding, believe in me, you're about to make some terrible mistakes. Because if you get the wrong person that is not compatible with your own ezumezu, because what it means is that the person you are bringing in or the person you are married to must have the same ezumezu. Your ezumezu and the person ezumezu must share the same vision, must agree to work in same harmony. So there will be any frictions. So there will be harmony, working for common goal of uniting, uplifting, and blessing the union. So learn today that you get them involved, because when two of them are working in the same direction, I can tell you, you will achieve great things together.
But when this one is going up, the other one is working hard, your life will be filled with confusion. And believe in me, there will always be downfall and so many challenges. Trust me. But when you get them involved and get the right person that is compatible with you, the two spirits will agree to work hand in hand for the benefit of lifting the union. Even when there is any challenges of life, there must be harmony to solve that challenge, because the two hearts of love agree. Because if two of you claim that you love yourselves, but you do not care about the state of the spirits of both, you're going to crash. A lot of marriages have crashed today because of this singular negligence. You must not neglect to carry your spiritual partners along. Because if you carry them along and the two spirits parties agreed for the common goal of and common dream, believe in me, both of you will go far. So what I'm saying in essence is that learn how to carry all her izmezu. Make sure you make yourself be in a good relationship with the opposite sex partner. Let me tell you, woman, if you love your husband genuinely, don't marry for the sake of let me just marry for the sake of others are married. No. But marry for the sake that this person is somebody you can trust. This person is somebody you can love. Believe in me, if you can trust the person and if you can love the person genuinely. Try this, I want to tell you now. I want to give you a secret. But don't try the secret if you are not too sure of your commitment or your love to your partner. Woman, listen. If you love your husband genuinely and you want your husband to do exploit, as in to boom, you want your husband to have favor, see what you do. Every day you want to go to work, tell him, at least hold his hand and pray. Listen to me. God, my ancestors, money in the hustle. Today is a Kebake day. Please bless my husband. I love him so much. Bless him, protect him. Let him be favored. Say this prayer in the next 21 days. If you know you love your husband and you have not cheated on your husband and you love your husband from the heart, say these prayers for 21 days. After 21 days, you do not see any changes. You do not see any change in whatever that concerns you and your husband. Come to me. I will do free alpha for you. If you do it with your clear heart, believe me, you must see changes. You can only say this prayer if you are genuinely love your husband. And you know, before heaven and earth, that you have not cheated on him or her. Say this prayer and see wonders. I can tell you. So, learn today to, if you're a man, learn how to love your wife with all your heart. If your woman is very happy with you and always make her happy, I have admonition for young couples. I made mistake in the past when I was in Lokobia, but I thank the gods. Today, they have granted my heart desires.
They gave me another opportunity to rewrite the wrong. They fulfilled the promise, what they promised me. Sometimes, if we area front and back, like I always say, you are bound to make some terrible mistakes because sometimes you over cultivate it because Okobia will help you to over cultivate the intellect. Therefore, starving your spiritual part, it leads you to make some serious mistakes. But I thank God that I have found out that I thank God that I came back. Because that ignorant crashed my previous marriage. It crashed it. But today I thank God for the gods have fulfilled their promise. I can tell you, if truly you love your woman, never you raise your hand, raise your finger for her. If your woman loves you genuinely, never you hurt that sincere heart. Always make her happy. Let her always pray for you. A prayer of a sincere love work like magic. Believe in me. Find out if you love your wife genuinely and she loves you genuinely and she always pray for you and you treat her right. Believe in me. Her experience will be even helping you to achieve greatness. Don't overlook the power of a woman. Women, under the influence of my voice, close your ears. I don't want you to hear what I'm about to say. Yes, every woman, if you're a woman, they are listening hearing my voice, under the influence of my voice, close your ears. I don't want you to hear what I'm about to tell the guys. Yes, guys, all the women have closed their ears. What I'm about to tell you that love your woman, treat her right, let her be happy, so that she will pray for you with all her heart. Don't make that sincere heart to cry because of the way you treat her. Don't forget, she left her home, her father's home. She forget about her surname to come to your house to bear your name. Don't hurt that innocent love. Treat her right. When your woman is happy and she prays for you, believe in me, you will be receiving success. So women, once you treat them wrong and they are not happy with you, believe in me, that's your downfall. Trace where your downfall started. Maybe you have hurt a sincere woman. I'm not talking about a woman that doesn't like you or doesn't love you. I'm talking about a woman that loves you sincerely. If you hurt that heart, you are going to pay for it. You understand? Yes. Men, you're under my voice. Please, all men under my voice should close their ears. Women, a woman, I'm about to talk to you, we ladies, our queen. Yes. Men, you are saying, they have simple heart. If you love your husband genuinely, please, it's not easy to be a man. To cater for the family is not easy. He loved you before coming to marry you. He saw a lot of women, decided that you are the one. He is in love for coming to your place to pay every time their parents and relatives ask him to pay. He loves you. It's your duty to protect that love to the end. Men, we don't have heart. What a man don't like is boozy. Yes, we guys, men, we know sometimes we have ego. Yes. Even little boy and girl, the boy have ego as a man. When that our ego rise, mellow down. You are the bridge builder. You are the homemaker.
mellow down. When our mind calm down, take it softly with that your bedroom voice and tell us, Daddy, you're angry yesterday because of this. But believe me, see the rated that has happened. That time, maybe he have already made us happy. Maybe after browsing. If you know that what that means. Yes. After always you know. I can be. You will say, we call I. If not, at the end of the day, we might come back and say apologize. If you're somebody like me, I might go out and buy something for you. So now, that time a man is very angry to show his ego as a man. Please don't run your mouth. If you run your mouth, it might cause that man to hit you. And believe in me, when a man hits you, it normally make a woman's heart, because a woman's heart is too tender. It might make the woman's love for you to drop. Then take note. So whenever we are angry as man of the house, please calm down. Use that romantic nature the Almighty gave. You know why? The Almighty gave men the veto power to be the head. But to balance the equation, he gave the woman the bedroom voice, the romantic nature. You know, when nature calls, even Samson, the greatest man, the strongest man, will be begging like a small baby. Take that on advantage. You understand? That is magic. You don't need to go and start doing love charm. Oh, Macadi. No, it will not help you. It's just a matter of fact, it just fake. But plan this. Don't run your mouth. When the man is angry, no, I'm sorry. When he's happy, then try to keep in one or two. With humility and submission. You see that men, we are like, I will become your ATM. You know, yes. I lowered my voice while saying this, but that is fact. We become your ATM. Huh? Always give us your best. Whatever you are doing with your man, give your best. Give your best. Believe in me. Women, you don't get problem. As long as you do that, you know our key. If you know what I mean. Now, practice these things and tag me tomorrow. If you have any question on what I just said today, or what I have been saying before concerning Ordinary Igbo, or any talk about our family name, send the other message that WhatsApp 0805 7837 672 0805 7837 672 0805 7837 672. I can go in Kibu. And before I will tie who I did make you know Gawan, this gentleman. Now, I should work in Capri Henine, and who be a more viewers all over the world. Then in a natural soulmate, life partner. Let their wish be granted. Let their heart desires be found. Those people that are already married, but they are not happy living together, may their love be restored. Now, I should work in Capri Henine. Na distance barrier all over the world. Let there be testimony, let there be breakthrough, let there be liberation. Na Hachukwu Kepre be here. Only kidding the Sinaki Abia. Yagasian. I only want to go west solo. Or the one each. No ga. Chomela la sibike, anatago bue,
be papa mo, anatago mue, tinyaga mwaka. Daalụ nụ.